Ụmụaka na-ese ka di m si na m ga-amụli ya bifo m wee lụba ọlụ. Ofu nwaanyị sị m na ya gụsịrị akwụkwọ be nna ya na ya fụrụ ọlụ na-agbago ka be anyị si wee dọ. Ya wee je wee mee katrin mesịa wee mụsịa bifo ya wee nụba di. Na bifo di ya anụbịa ahụ na okwurukwu ụmụ nne ya ga-amụli ya ahụ ahụ ịghọtago. So ya wee bata mụọ nwa nke mbụ mụọ nke abụọ wee si die ya nye ya ego ka ya bido katrin ka ya bido something doing ka ya wee nyebe aka di ejo. Nye wele aka nne ya ọnya ọjụ wele aka ekpe ya ọnya ọjụ. Ka mụrụ nwa nke ịtọ di ebido daba adaba na afrozi anything. Ya wee si ọkwa ya yọọ gị si gị biko gị chọọla ya ife ya ga-eme ka a na-enye aka. Ọ sị ya na ya chọrọ ka ọ kwụgharị na bifo o mee ihe ọbụla na ọ ga-amụrụ ụmụ na-ese na ihe ya kwuru na ọ ga-amụ bifo o mee anything. Na ọ bụrụ na ọ mụsịrị ụmụ na-ese na o nwere ebe ọ na-eje. Ya wee si ya na ụmụ nwaanyị ibie na-alụ ọlụ bụrụ afọ ime na-alụ ọlụ. Ịghọtago na ya chọrọ ị na-alụ ọlụ ka a na-asọpọtụ ka a na-enwe ego na-abata ya n'aka. Ọ bụrụ ya chọọ pin ya yọọ gị ya chọọ ude n'anya ma ude na nka nwanya yọba gị na ya chọrọ di ya ekwechilikwe si na ọ mụsịrị ụmụ na-ese na o nwere ife ọ ga-eme na o nwere ego ga-abịa ya aka. Ya kpọọ ndị be ha gwa ndị be ha si ha were ya nwayọọ na nwa nke ịtọ ya mụrụ ya anwụsigo. Ya wee sibekwa ọnwụ wee pakwa afọ ime again wee mụkwa again. Ọ bụrụ nwoke na-abụ nwaanyị na-abụ ya wee si di na ya amụsigo ya chọrọzi ịmụ. Ahụ ịghọtago di ya wee si ya na ekwugo na ụmụ na-ese ka ọ ga-amụ. Ya wee si ya na ọ bụrụ na ọ chọọ ụmụ na-ese ya jee ma adopt. Ọ bụrụ na ọ ma adopt ya jee ka ọ nụọ nwaanyị ọzọ kama ya makwalụ na ọ nụọ nwaanyị ọzọ na ọ makpa ya bata hia n'ụlọ fa na-abụ ọlụlụ na ọ nụọ nwaanyị ọzọ ya ha ya alị ụlọ ọzọ ka o bili. Ma ọkwa bụ ụmụ na-ese na ya amụsigo na ya ga-amụ na nwa na ya ma ihe ya fụrụ na nke nọ di esi gịnị na ọ ga-amụrịrị ụmụ na-ese. Even na ya yọlụ die si ya na nke ọ bụ nọọ katrin ka a na-eme na ya ga-anọ n'ụlọ ya ga-eche bọs ghee meat pie ụtụtụ ya chọọ onye ga-eje sọplai ya anya ya sọplai onye afọ sọplai si ya o wetali ya egie. Ahụ ịghọtago ma ọ bụ nọọ ịpụ apụ bụ ife na-atụ ụjọ. Ọ sị ya na ọ bụrụ ịpụ apụ bụ ife na-atụ ụjọ na ọ ga-amụ ụmụ na-ese bifo ọlụba ọlụ. Ụnụ afụnụgo akụkọ ka ọ dị otu. So nwanne ya nwoke wee sị ya ego one ga-ezuru ya iji wee bido anything. Ya wee sị one ọbụla inyela m ịghọta na ya ma na ọ bụrụ ọlụ gị mana one ọbụla inye. Nwanne ya nwoke wee dee chek 1M wee nye. Ya wee welu dị cheki wee bata wee dobie n'elu tebụl. Di ya wee bata wee fịa wee sị ya kedu onye nyezili cheki a. Ya sị ya nọ nwanne ya nwoke nọọ ego o nyere ka o wee sọpọtụ ọnya ka ya wee bido ọlụ. N'ife a ji mee nye bụ ka di ya makwalụ ka ọ ghara ịbụ na ya nyere ya aka n'isi o. Ahụ ịghọtago di ya wee sị gịnị ya nye that check ka ya wee tinye na biznes ya until ọmụmụ na-ese. Ya wee sị na ya ma nye ọ sị m ọdụkwa ka egwuregwu o. Di ya wee sị anyị anwakwa na anwa bido anything n'ụlọ ya gbachie nkịtị. O wee pụọ ya wee je wee ga akpa flọ na-abụ bata dọba. Di ya wee bata wee fịa wee were mma sụwasịa dị whole flọ wụọ ha ncha niile na wee tibie ife o. Tibie ife ka a na-azọ flọ nya o. So ya wee pakọlụ gwogwu ya hapụrụ ụmụaka na-anọ na-be nne ya. Yes, na-be nne ya. So ọkwana ya di ya wee bido wee netebe ụmụaka na-anọ anya bikọsi na ya na-enyebu n'aka nọ. O mee ihe a mee ihe a okwerie o dute mmadụ tinye okwerie ya ọ rarụrụla abalị maka na ụmụaka aka pikesi. Di ya kwụlụ ọtọ gbanwee anya na-enwu red ụlọ abalị ọ larụrụ ọkwụlụ ọtọ nọrọ ala na di ya fụlụ nkịta nya bikọsi nakwa abalị o jesie bata. Ọ bụrụ na nwatakịrị mee ngerere ma ọtọ na ọ weli pili pụọ na palọ jedinela ala ya na-edekwa ihe nke a na di ya nwere ike ịnapụ gị nwa na ọ napụ gị nwa bụ apụọ na public like apụta na chọọchị ọ na-ale ya nwa ka e wee na-asị good husband ma ọ na ya na ya na-abụ so na-eje ife ọ na-ale ya nwa ka e wee na-asị good husband mana abata n'ụlọ na ọ dị ekwe enye aka na ya kpachara anya wee hapụrụ ụmụaka niile wee na. Yes, na nke obere ka dị sọsọ 2 years. O mesịrị 2 months di ya gbata be nna ya bịa daa na yọba biko si gbaghara ya si dị ikwezi enye nwunye ọ sị m nwanne ya nwoke wepụta wee sị na o nwere ebe a na-eje ya jee ka ọ zụba ụmụ ya kwa chọrọ ụmụ na-ese ya zụgodo ịnọ first. Di ya na nke bọsam chetekwa azụ na-ayọ. So nwanne ya nwoke wee sị ya na ọ ga-enye nwunye 1M before nwunye ya wee nataba which ego ọ ga-eji wee bido that business o ji wee tie nwanne ya nwaanyị ife and na bọsọ ọzọ o wee metụ nwanne ya nwaanyị aka n'ife a ga-akụ ya ma ndịsị mma. Nke a bụkwala ya mistake
ịghọtago. Di wee na-ekwu na enwere ego na enwere 1M. Ọ sị m nne na ịma that na abasịa mba, ịghọtago, na ya na-akpọ di every 2 days ka a na-ajụ ya maka ụmụaka maka na nwa ya nke dị 2 years aka peke. Ya wee kpọọ di wee jụbịa ya sị nwanne ya nwoke ọ na-agoli ya ego afọ o nyelie ya, sị ya mba. Di wee yọbịa wee sị ya biko ya nataba na ọ bụrụ na ọ nata ya ga-eje goteli akpa flọ na abụ ya mebiri ka o bidozie de tin nwanne ya nwoke, ka o bidozie de catering ọ chọrọ ime, ya bụ na ọ nata bịa take care of ụmụ ya. Mana nwanne ya nwoke gwara ya nwa wee sị ya na o megide binie n'ụlọ ma ọ bụ na o zukọrọ ya alat 1 million ọ cheki 1M di enyelie maka ibido ihe a, na ọ bụ na ọ na-abịa die etele ugbo etele ose ya akpọkwana fa ya akpọnafa ya ada anụ ọgụ ọ ga-aba anọkwu ọlụ mba na ọkịta ka ya anụsị ya bụ ọgụ n'ofu nnọsị ọzọ gataka ụzọba anya. Ọsị m nne nwambọsị ya kpọọ nwa ya na-ebe, nwambọsị ya kpọọ nwa ya na-ebe dị tin na-ewutie ọ dịa ka ọnya jee na ba o ya luo nke di ya gwara ya na ọ ga-egoteli akpa flọ na abụọ ka a were ego nwanne ya nwoke nyere ewichi ya mana ọma nne ya anya wee bido ihe ya chọrọ ime. Mana ihe na-atụzi ụjọ bụ ihe a nwanne ya nwoke kwu kịta na ọnwa anwa na-ama ozukọghị alat na ndị otie na ya ma mee ihe a, na ya ma ntinyezikwa aka ma onwe ihe mee. Di wee yọbịa wee sị ya sendị elie 600k fọ n'ego afọ ọ 700k fọ n'ego afọ ka a weta ego tinyere ya wee sendị anya bak ka o wee zikọ nwanne ya nwoke alat ka a wee nataba emesizie ka anya edemoni. Ma ọnya nọlụ chelu n'ife nwanne ya nwoke kwuru mgbe ọbụla di ya ji wee nye 1M ka anababe die ka a ghara inupụrụ nwanne ya nwoke isi ka ọnya mee ihe di ya kwuru wuchi bụ ka a sendịala ya that money ka o tinye ego sendịala ya ka a zụkọ nwanne ya nwoke ka a wee naba ma ọ bụ ya anaba ebe di ya si na ọ ga-egoteli ya akpa flọ na abụọ ka a wee bidozie the business. Ya chọrọ fall out from nwanne ya nwoke at all because na onye afọ bụzi papa ha maka na papa ya nọrọzi ịghọta kịta. Mana akwa nwa akwa ụmụaka ife ụmụaka tasị arụ ifu die dozi ka ya nkụ na-aga n'ụzọ na infact ya na-ajụ ya sị kedu ihe ọsị na ada alala ụla abalị na ụmụaka adịkwa alala ụla na o nwere ife ya ma ya metala mma even na nwanne ya nwaanyị abịakwu na ụmụaka ekwere esie osisi enyi ụmụaka ya infact na ala agbagodi ya wee sị di ya ji ebute ego di esi ya na ada like ibi ego ya ada like ibi ego ya bi ego kịta anyị ebido kwụbịa nwayọ ya gwa nwanne ya nwoke sị ya yes na ife eji abụ eme ana ya ji ebite that money na ada ekwuzi maka nwa na ya agwago nwanne ya nwoke na ya ada amụzi. Di esi na Chukwu na-enye nwa na ọsọsọ Chukwu mara ihe ọ na-aplan mgbe ya natara mana ya na ya na-abụghị emeju nke afọ na ya ada amụzi apụghị ọtago na ya ga-eje mee ife ụmụ nwaanyị na-eme ma ọ bụ na fa chọrọ ịmụ nwa na nzuzo na ife ya chọrọ ime. Kedu ife ilu kedu ihe ọ dogo ka this woman mee na uwe si ọbụkwanụ na inye di ya ego ọbụkwanụ na ọ pụtara kedu ife ị ga-eme. Ọsị m na ọ ga-apụta na di ya na-atụ nwanne ya nwoke ụjọ na ọ ga-apụtarịrị na ya mara ma ọ ya mee enyi kama na ịmago na ya mee enyi ofe elu na nsogbu ga-adịrị ya na ndị befe. Gwa anyị ife ilu na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.